Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro do n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Ọchịchị etiti agbakọọla ụmụafọ ala anyị ndị ndụ ha nọ n'ọnọdụ ize ndụ n'ime mba South Africa. Isi n'ime mba ahụ pụọ ozugbo dịka na-atụ anya isite mba South Africa bulata ụfọdụ ụmụafọ ala anyị echi bụ Tuzdee. Obi erughị ala na ugbu a n'ala anyị banyere ọnọdụ ahụike ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ n'ime steeti Ọyọ, ọkachakwa ugbu a mmiri ozuzo na-ezo oge niile kemgbe abalị 54 ndị omekome tọrọ ha ma wụba n'ime oke ọhịa. N'ọzọ dịka ibe ya, Maazị Peter Obi akpọkọọla onyeisiala Tinubu iritu n'oche ọrụ ya ma ghara ịzọ ọkwa onyeisiala n'afọ 2027 n'ihi ka ọnọdụ enweghị nchekwa ji arị elu ọjị n'ala anyị. Ọ gbarụrụ ihu na ya gara steeti Ọyọ n'abalị 3 nke ọnwa a ga-akpọtụrụ aka na-achị steeti ahụ Seyi Makinde ma jụọ ya ma onyeisiala Tinubu ọ kpọọla ya kemgbe a tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ. Ebe Seyi Makinde gwara ya na onyeisiala Tinubu aflashebeghị ya fọdụzie ịkpọ ya n'oku ekwentị. Ụjọ na-egwu dị ugbu a n'ime steeti Niger dịka ndị omekome na-eyi ndụ ọha egwu mụnyere ụlọ akwụkwọ praịmarị 5 ọkụ n'ọchịchị kansụl Bogo nke ga-akụnyere agụmakwụkwọ ụkwụ ọjọọ n'ime steeti ahụ. Onyeisiala n'oge gara aga Goodluck Jonathan akọwala ozi ahụ na-ekesa ugbu a na ya nara aka azụ narị ijeri naira 5 iji zọkwa onyeisiala iji fụnye ọkụ ihe odo nke Peter Obi dịka ogbogbo asị nakwa akụkọ ụgha. Ndị otu nkwado Peter Obi The Obedient Movement akatọla aka chịbụrụ steeti Borno Ali Modu Sharif maka ikwu na Peter Obi ekwesịghị ịkpọ oku ka onyeisiala Tinubu rituo n'oche ọrụ ya n'ihi na Peter Obi na-achụso nkewa mba Naijiria nakwa inweta nke mba Biafra. A chụtara Modu Sharif n'ọtụtụ ụzọ e nwetara n'oge gara aga na-egosi na ọ bụ ya nyere nkwado ego ka otu Boko Haram gbanye mgbọrọgwụ n'ala anyị. Nwunye onyeisiala Remi Tinubu ewepụtala onyonyo foto ebe ọ na-akpara akwụkwọ nri ndị ọ kụnyere n'azụ ụlọ ya dị n'obi onyeisiala Aso Rock ma jiri ohere ahụ kpọkọọ ọhaneze ịmalite ịkụnye ihe ọkụkụ ubi n'ụlọ ha. Onye ọkaiwu Dedi Adeyanju onye nke na-anọchite anya onye na-eme ihe ejiji ịkpa ọchị Sariki Daria etiela mkpu ugbu a n'ihi ọtụtụ nyija ọchịchị etiti na-eyija Sariki Daria n'ihi onyonyo vidiyo mere na nso nso a ebe ọ na-ọkatọ ọchịchị dị ugbu a nke Tinubu nọ n'isi ya. Ụjọ na-egwu dị ugbu a dịka otu jikọtara ụmụ akwụkwọ n'ala anyị na mkpirisi bekee enyela oge amara abalị 4 ka ụlọ ahịa niile ndị mba South Africa nwee ịgbahapụ ma pụọ mba Naijiria ozugbo n'ihi mmetọ ugwu n'ikpe oke agbụrụ ụmụafọ ala anyị nwetara na mba South Africa. Otu nwata akwụkwọ ala anyị nke na-amụ ihe ọmụmụ dọkịta bekee n'ime mba Ukraine Adaobi Marian onye ọ fọrọ abalị ole na ole ka ọ gụchaa anwụọla ugbu a site n'ogburu igwe mba Russia gbapụrụ n'abalị 29 nke ọnwa gara aga. Ọnụọgụgụ ndị nwụrụla ugbu a site n'ala ọma jijiji nke mere na mba Venezuela agbagorola ruo 3,535 ebe mmadụ karịrị 16,000 nwetara mmerụ ahụ. Onye sinetọ nọchite anya ndị mpaghara Edo North n'ụlọ sineti Adams Oshomole akọwala mgbaghara inye ọzụzụ maọbụ ịkwachi n'ime obodo nakwa ụlọ ọrụ nchekwa bụ nke a na-emere ndị omekome na-eyi ndụ ọha egwu ma ha kwuo na ha echegharịala dịka nke na-ekwesịghị ekwesị na nke na-adabaghị adaba. Onye ga-eji aha pati NDC zọọkwa onyeisiala n'afọ 2027 Maazị Peter Obi ekwuola ugbu a n'anya mmiri na ya nwere ike ịbụrụ onye nwụrụ anwụ tupu azọkwa ntụliaka elu ọkwa onyeisiala n'afọ 2027 n'ihi na gọọmenti etiti dị ugbu a na-achụso ndụ ya nakwa ụlọ ahịa niile o nwere bụ ebubo na nso nso a agbachigidere ụgbọala ya n'ọdụ ụgbọelu ma hapụ ụgbọala ndị ọzọ. Maka ọnọdụ enweghị nchekwa, ndị gọvanọ na ndị eze ọdịnala ndị dị na mpaghara ugwu gụnyere onye Sultan nke Sokoto zukọtara na steeti Kaduna bụ ebe ha nọ nwee mkparịta ụka banyere ọnọdụ enweghị nchekwa. Ụlọ ọrụ nsepụta mmanụ ala nke Dangote amalitela ibuga mmanụ petrol ga ogbe 6 n'ala anyị n'efu na-enweghị kọbọ ọbụla ha ga-anara iji buga ya. Ogbe 6 ndị ahụ gụnyere steeti Lagos, Ogun, Rivers, Kaduna, Delta nakwa isi obodo ala anyị Abuja. Onye minista nchekwa ala anyị General Christopher Musa lara ezumike nka enyela nkọwa ugbu a banyere mgbalị ndị agha na-agbalị ịgbapụta ụmụ akwụkwọ ndị ahụ a tọrọ n'ime steeti Ọyọ ma rụtụ aka na ndị omekome ahụ na-emenye iji ugbu a ịbụ ụmụ akwụkwọ ndị ahụ ya bụrụ na ndị agha aga n'ihu ịbịarute nso ebe ha zochara. Pati NDC, pati PDP nakwa otu nkwado Obedient n'ogo mba ụwa adọọla ọchịchị etiti aka na ntị banyere ọnọdụ nchekwa Maazị Peter Obi. Ha gara n'ihu dọọ aka na ntị na ya bụrụ na ihe ọ bụla eme Maazị Peter Obi na ọ bụ ọchịchị etiti ga-ejide n'aka. N'ọzọ dịka ibe ya, osote onyeisiala n'oge gara aga Atiku Abubakar adọọla onyeisiala Tinubu aka na ntị na ka ihe ọ bụla harakwa ime Maazị Peter Obi nakwa Nasir El-Rufai. Ụfọdụ ọdọ nrepụ mmanụ petrol fueling station dị n'ala anyị agbachiela ọnụ ụzọ ha ugbu a ma jụ irepụ mmanụ petrol n'ihi sịrịsịrịsịrị ahụ na-ekesa na apụrụ ibugo ọnụ ego eji erepụ mmanụ petrol. Onye ụkọchukwu na-ebu amụma Chukwuemeka Odumeje agbakọla onyeisiala Tinubu ka ọ hụ na ụlọ ọrụ na-emepụta simenti eji akpụ aja ụlọ bụ nke Ibeto onwe na ọ lọghachiri n'ọrụ ozugbo. O jikwuru ohere ahụ kpọkụ ndị Igbo niile ka ha jụ ịzụrụ simenti nke Dangote na-arụpụta. Mba US ewepụtala aha na onyonyo foto ụmụafọ ala anyị ruru 124 bụ ndị ha ga-achụlata mba Naijiria n'ihi ọtụtụ mpụ ha tinyere aka na ya. Onye ga-eji aha pati NDC zọọkwa onyeisiala n'afọ 2027 Maazị Peter Obi ekwuola ugbu a na ya dị njikere ịgbahapụ achụmnta ya ịbụrụ onyeisiala ya bụrụ na mmadụ ọbụla gụnyere Kenneth Okonkwo ekwupụtara ọhaneze mmekpu ndị o mere nke na-ekwesịrị onye chọrọ ịzọ ọkwa onyeisiala. Otu onye sajentị ndị soja lara ezumike nka Abdul Isiaq akatọla ọchịchị etiti maka ozi ha zipụrụ ọhaneze site n'ọnụ onye minista nchekwa Christopher Musa ahịa ebugola ọnụego ụgwọ ọnwa pekata mpe ndị soja site na $49 gaa $100,000. Ọ gbarụrụ ihu na ego ụgwọ ọnwa ahụ apụghị izu n'ọnọdụ ihe isi ike a ma gosipụta obi abụọ ya enwekwara ike na anaghị akwụrụ ụgwọ ọnwa ahụ.
Maazị Peter Obi etinyela olu ya ugbu a banyere okwu ụkọchukwu Enoch Adeboye kwuru na onyeisiala Tinubu agbalịala oke ume ya dị n'okwu nchekwa. Peter Obi wee jụọ ụkọchukwu Adeboye ma mgbalị onyeisiala Tinubu ọ bụ nke kacha mma ichekwa ndị ọha na eze. Aka chịbụrụ steeti Kano Rabiu Kwankwaso akatọla aka chịbụrụ steeti Borno Ali Modu Sherif maka ikwu na ndị mpaghara ugwu agaghị atụnyere Peter Obi vootu. O chetara ya na Peter Obi nwetara vootu karịrị nde 2 na mpaghara ugwu n'afọ 2023 ebe ya onwe ya Kwankwaso nwetara 1.4. Mmadụ 4 ka e gburu dịka e nwere esemokwu n'etiti ndị Yoruba na-azụ ahịa na ndị Hausa na-atụta akpakara. Njinji ahụ jiri n'Ọjọọ, Ibadan nke steeti Ọyọ. Ọgbaghara ahụ malitere oge esemokwu dapụtara n'etiti onye Yoruba na-akwọ keke nakwa onye ugwu na-azụ ahịa POS tupu ndị ugwu na-atụta akpakara ma gbuo ya. Otu jikọtara ndị nkụzi n'ala anyị NUT na mkpirisi bekee etola ndị agha soja maka mgbapụta gbapụtara ndị nkụzi na ụmụ akwụkwọ ndị omekome tọrọ n'ime steeti Ọyọ. Ozi na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na ndị soja nọrọ kemgbe abalị 30 na-ahazi ịgbapụta ndị ahụ a tọrọ bụ nke Major General Nnebuife nọrọ n'isi ya. Maka ọ dị aka na-achị steeti Ọyọ Seyi Makinde ebe ole ebubo ugbu a na ya kwupụtara gụrụ obi ya ịzọ ọkwa onyeisiala mgbe ọ kụrụ elekere 4 nke ehihie ma n'elekere 9 nke ụtụtụ echi ya atọrọzie ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ. N'ọzọ dịka ibe ya, onye ga-eji ha pati ADC zọkwa onyeisiala n'afọ 2027 Atiku Abubakar akatọla pati APC maka oge eji gbapụta ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ ma bụ ebubo na-atọhapụra n'ụbọchị mbụ achọmnta nkwado nhọpụtagharị onyeisiala Tinubu ga-amalite. Onyeisiala mba US Donald Trump efuola ntụtụta na ndị agha mba US ga-eme ka mba Iran bụrụ mkpọmkpọ ebe ya bụrụ na ha nwa wee gbuo ya. A ga-echeta na mba Israel nyere mba US kepụkepụ na mba Iran na-atụ atụmatụ imemi na Trump. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.